ụmụ ọdịnala Igbo ekene m nwoke kene nwaanyị kene onye ọbụla na-anụ olu m n'ụtụtụ tata bụ Orie. A sị nkachi tata bụ Orie ritere anyị ihe ọma. A sị na anyị ga-ejere obodo n'ara obodo, anyị ga-azụ ka afịa ya mana ka afịa. A sị m na anyị gboo n'ihu na anyị ga-ebute mma, anyị gboo n'azụ anyị ga-ebute mma, anyị gboo n'aka nri anyị bute mma, anyị gboo n'aka ekpe anyị bute mma. A sị na aka kaka anyị ama anyị, jijiji anyị ama anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome. A sị m onye chụba anyị ya daa. A sị m ebe belu ugo belu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m kwukwa ya ihe m kwuru. A sịrị m onye fụrụ anyị lụta nwụ ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m onye sị na akwa ya ma acha mpama ya bara nke ya n'ihe m kwuru, na-etu ansikwu ya ka ọ ga-esi mee n'ọfọ n'oshi ise. Abụ m onye nke gị Ugochi Tubelu Eze-Ana, ma ọ ma ịkpọ m Eze-Ana Ugochi Tubelu. Echiri m ọzọ Eze-Ana. Abụ m onye nwa Adama na Oraifite na Anambra steeti. Abụkwa m nnukwu onye nchụaja na dibịa na Ugochi Tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. A sị na ọmaka ga-emere ụnụ gị onye ọma na-ege ntị na-anụ olu m, viewers all over the world. Ana m akpọ ụmụ Igbo oku ka ụnụ natakwanụ na nke anyị jika. Ana m aga ọfọ n'ụtụtụ taa, agụgọ m ọfọ chụọ àjà dị iche iche n'isi ndị enyi m niile, n'isi ndị niile na-egburu mmụọ anya iji alụ ọrụ anụ na Ugochi Tubelu ọdịnala temple, ndị niile kụrụ mba mba, ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Ana m agụkwa ọfọ n'isi ndị niile na-aga ọfọ 21 days m kwuru ka a na-agọ chee ihu na East lọta Ugochi Tubelu ọdịnala temple, yọkwazie entities of powers, the elemental beings na-alụ ọrụ na temple, ka isoketa oke na aja na ọfọ niile na ọrụ niile anyị na-alụ na Ugochi Tubelu ọdịnala temple kwa ụbọchị kwa ụbọchị. Na-agakwazi ọfọ n'ụzọ pụrụ nnukwute iche. Ndị niile na-abụ ha na-enecha vidio m echi anya bụ meseji to ndị ọzọ ka ihe ọma mere ha mekwara onye ọzọ. A sị na ọmaka ga-emere ụnụ na onye chụbara ụnụ ga-adarịrị. A sị na ụnụ ga-apụta ihe maka na ada oke ibe na ọ na-agụ akwa ise. Gị onye ọma na-ege ntị, ihe ndị maka ịbịa n'ụbọchị taa ka m kọwara gị nghọrị ihe merenụ. Ihe ndị ụka ọbịa, ekwuru m na ndị ụka ọbịa bụ scam. Ụka ọbịa ekwuru m na scam ka ọ bụ. Eduhiere ọtụtụ ndị mmadụ ụzọ, ndị nna nna anyị ha, mana nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị nna nna anyị ha na-reincarnate back. Ka anyị gbasazie ya bụ ozi ọma ọdịnala Igbo na udo pụrụ nnukwu iche. Anyị bụ ndị na-agba afa miri emi, mana kịta na-enweta ọtụtụ ndị mmadụ ndị akpọrọ ọrụ dị iche iche. Mgbe na-asị gị onye akpọrọ ọrụ gị chigha n'ụgbọ ọrụ gị na ya duty post. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ichighara na ya duty post, a ga-apịawa gị azụ. You can never be successful unless ijere n'ihu ọrụ gị. Ị ghọtara ya? Ọsọ bụ mewe na vigil, ọsọ bụ si na doors must open vigil wee gaa na the year of abundant blessing. Si pụta baa na the I must smile 2021 ministry and the prayer houses. Ọ tiri jee n'ihu ọrụ gị. Onye ọbụla jee n'ihu ọrụ ya agụ ama agụ ya. Ị bụrụ onye akpọrọ ọrụ chie n'ihu ọrụ gị. Ka m kọwara ụnụ history ihe merenụ.
ka mmakwaziere gị atụ gbukwazi ọchịchọ ya kpọọ ya igbu amụma mana anyị na-achọ ịgwa n'oge na-abịa ihe sokom oge unu ga-afụ n'ọdịnala Igbo ewerugo ọnọdụ n'ala Igbo bak otorozikwa aka ị nwere ike si n'ọkatara aka ana m achọ ịgwa gị next 5-10 years to come massively people are returning back to ọdịnala. Don't be left out. Ị nwere ike si na ọ dị possible igbu ọdụrọ possible ịmara ihe mmụọ pụrụ ime ọnwụ dị maka nwa bụ Eze-Ana Ugochi tubelu si wee buru ụka n'isi so na-agbasa ozi ọma ozi ndị ụka ọbịa na-etu anyị si asụ ya mgbe a si n'ozi ọma mana igwe onyonyo telivishọn na-eso na-eme money crying na-ezi ozi na moto ịmarụ na onwere onye nwere ike ịtọ ha agụgo m Genesis to Liberation gụọ akwụkwọ ụka call them Canon Law Vatican I Vatican II and Lives of So Many Saints agụgo m a lot of books, a lot of spiritual books which I cannot mention them all now, but mgbe m chọpụtara the truth and the only solution is come back to your root. Mma atụnye ụlọ azụ na-esimoru gee ntị ihe mere n'ụbụ mgbe ndị ụka ọbịa bịara na 18th century na Nigeria ha bịaburu ọ bụrụ ndị ọcha ndị a na-akpọ ndị Irish ndị Portuguese ọha bụ ndị izi butere ozi ndị ụka ọbịa wee bịa ịgwa ndị nna nna ha ndị nna nna ha wee sị mba na anyị nwere okpukpere na anyị nwere chi with high level of morals. They couldn't do much maka ha bịa na-asị na ha butere nkụzi onye ọcha anyarị they couldn't succeed. They went back to drawing board. Site na enyemaka ndị our colonial masters na 18th century however they were draft Shanahan and n'akụkụ ndị nke ọzọ wee draft Ajay Crowther ha wee bụrụ bịajeje na drawing board wee bịawazie wee weruzie nkụzi ha nwa embedded in na education. Mgbe ha na-abịa ha bịawaziri bịa kwuo wuchi ọrụ ahụike and charity in the name of Caritas. Onye batara ndị ụka ọbịa ndị mbụ bụ ụzọ bịa n'ala Igbo ije na Waterside jee na ụmụ side Home Trinity ị ga-afụgasị ebe ụmụ ụka niile a bịagasịrị ndị si n'okpukpere mmiri wee gbagota ha wee bịa wee jee rụọ ụlọ ọgwụ mgbe anwa bido butewesịa ma akwa ọkịrịka maka na mgbe a na-ama na ndị be anyị ọtụtụ ndị adịghị akwa maka na amarọ nje aghọ mgbe a ihe afụ nwa agbọghọbịa chajuru achaju etu akụkọ esi wee kọrọ m na nyocha mmel oyiri ọgbakọ n'ukwu enwere ihe dịka Abraham mgbe anwa ọha bịa na-ewetagasị ụmụ ihe ọkịrịka agasị probably o nwere ike ọ bụrụ na donation ndị anyarị mere na mgbago ka ha buru butere anyị ndị Afrịka ha na-eme nke a n'ofu aka bịara aka nke ọzọ na-aga n'ime ogbe tụrụ obi na-agwa ndị mmadụ ha jite ụmụ ha n'ụlọ akwụkwọ ka a mara ka esi agụ ka esi ede abịazie ka esi agụ ka esi ede anwa wee weruzie nkụzi ụka ọbịa ha etinye n'ime the syllabus the educational syllabus the curriculum wee mezie embedded in educational system ịbịazie ka ịmụta ka esi agụ ka esi ede ekụziziela gbasara nkụzi ndị ụka ọbịa akpọrọ CRK ịfụna ya ndị nna anyị ha bụzie na onwe onye katikist wee na-akụzi katikizm abịazie akwụkwọ ụbọchị Mọnde ajụba ajụjụ kenu ndị bịara ụka onye nkụzi ndị a bịara ọnụ enye ụnụ punishment enwere ike sị ụnụ jee sụọ ahịhịa maọbụ jee mee nka ma o mee nka in order to avoid such punishment
our forefathers wee mee gịnị wee kwụsị bido jebezie ka e wee dịcha ọ na-agbanahụ ya bụ punishment a na-ekwu maka ya. Then ebido ebe a wee kụzibere ha ka esi enupụ nne na nna isi, na nne na nna gị kpọọ gị sị gị bịa nye aka si ya anụ egburu mmụọ ga-eme na ikpere arụsị, nna gị ji gị ozi nke a ga-eme na nọọ ikpere arụsị, na nwatakịrị nupụrụ nna ya isi na ọ bụrụ mmehie. Ịghọtara ya? Ndị nna nna anyị ha wee bido our fathers wee bido nupụrụ nna ha isi. Nna na-akpọzi nwa mbịa ka nkụziere gị ebe ọdụ ọmụmụ ngwuru anyị dị, ka nkụziere gị ebe ezumezu ndị ichie, ka nkụziere gị ebe ọgbụgba ndụ ngwuru a dị na ọfọ ngwuru a dị, nwatakịrị na-agba ezi. Ịghọtara ya? Enwee disconnection. Mgbe some of our forefathers chọziri pass on, ha enwere ike hand over to the successor. Ifu na ebe the bridge si wee bịa, all systematically ha mee mgbe ahụ wee introduce catechism ebe ha na-akụzi nkụzi ụka, ka ha dịcha na-ebido n'ụmụaka wee kụnyebe ha nkụzi a. Ha bidokwuo ma brokozari ma prayer houses and everything, bido Sunday school, all these things bụ system ha ji ka ha wee kachi ha young. Ebido n'ụmụazị meketazi ụmụazị niile ndị ahụ ebidoro n'aka ha bụrụzie parents. Ịghọtara ya? Kpatara ụfọdụ ụmụazị na-eto kịta na nna ha amarodo, nna ha kụzikwuru ọrụ ha. Ịghọtara the strategy ha ji wee werie wee supersede our own ordinary nwere high morals, because na our forefathers enwere ihe dịka documentation ekuturu ọkụ ọrụ ụmụazị a the important and superiority of ordinary. Onye abatara na ojide izi iri mindset ha koasi afa na-agwazi ha na nkụzi nke ọbịa karịrị nkụzi be anyị. Mmachi mara ofu atụtụ ndị ụka ọbịa ji wee bụrụ ndị eriri wee bụrụ scam. Nke bụ eziokwu na iweta analyze ya dịsi nkụzi ndị ụka ọbịa ifụ na asị so much lies asị ka e wee cover. Nwere ihe dịka New Testament and Old Testament. God is one. Enwere ihe dịka God of Old Testament and God of New Testament. New Testament is manipulation of lies in order to demonize the Old Testament. Can we introduce all the new laws, get favor her in the name of New Testament, we introduce all the personality of Jesus. Can we discredit the Old Testament? In other words, can ndị ọcha anyarị wee na-eri ya eri. Ihe na-achịkwara one ha bụ ụzọ wee mebe images. Ọkwa gwara na images na-enwere images a na-afụgasị akpụgasịrị agbụdo n'ụlọ ụka na-asụ na foto Jizọs. Iwe kwelu ihe asị n'ọnụ m ka o si wee ha. Jee na Google all the name of the first person create the photograph, the first picture essay on this planet Earth. Then ka i wee mara na pictures ndị a niile ekowegasị n'ụlọ usi na foto Jizọs n'iwu onye eriri eri. Nke bụ eziokwu na pictures niile a na-ekowesị wụ foto ndị authors. Achọrọ nka mkpọwado names ha. Yes, make an effort. Achọrọ nka mkpọwa names ha. Enwechara almost 5 different individuals. Ndị atri film, the authors, atri one Jesus or the other, with different face. Onye abatara na ịbụrụ an expert. Without those so-called Jesus pictures, in African na churches, ma ekowesi na various homes. Without like 5 of them, examine 5 of them in front of 5 different individuals. Ndị eriri. Iwe na-agwa gị na maka ha wee bịa na-epreach maka ya bụ onye wee sị na ya ancestors demonize ya ha ikwelu. Mana onye a ha na-ekwu maka ya
bịa wee tresi agbụrụ ya wee gụdo wee si na ya nwa David na-esi na agbụrụ David wee gụ ike wee tresi ya ancestral history ya to David. Now abịazie na nke gasị ga-etresi na your own ancestral history back. Don't even recognize them. Don't even call their names that they are evil. Equal onye eriri eri. Ebe a nọ, I can count back my ancestral history up to the 5th generation. Can you do that? Can you do that? Ụfọdụ owu highest upward to the 2nd generation. But I can call my father when you be. Enyi obi onwe na nwa nwe eji efo isi nwa Eze-Ana bụ nwa Ikeri. I count back. Can you do that? Etu akara Israelites account their own. They don't joke. They are proud of the ha bụ nwa Abraham. Are you proud of your forefathers today? Maka na ịhapụ ndị ụka ọbịa ha egwa na ya forefather bụ Ekwensu na ha bụ ndị ajọ mmụọ ga-akpọ na ha. Man, all the same people now will say call their own forefathers as saints. So Padre Pio, say no saint. So Antonio Padua. A boy, on the saint and so Hanchanine. Is that what you want to hear? Mposia my forefather, but my father say you want my year. It's not a gualo. Dibo Tetano no and already I had too much. Come on, go for it. And Machi made some of the lies. Ha kụziri expose. Because na isiokwu na-eme ka mmadụ si n'oru wee pụta. November 1, ha ga-emekwa Feast of All Saints. Ha si na ndị nsọ niile. Kedu ka mmadụ si wee gwa gị from your maternal side and your paternal side thousands of years. Ịmakwana ndị Igbo na-eme exist more than thousands of years. Na even though 2000 years ya na-agwa gị na nwoke a nọ n'Israel na-ekwu okwu. Na ndị Igbo na-eme exist. Ịmara some archaeologists nwere ihe ha wetara n'Igbo ukwu ebe a na-eme foundation. Emecha ya analyze wee na-ekwu na that ihe those beads eji echi eze na ihe ndị ọzọ gasị enwetasịrị that ha anọgo thousands of years. Do you get? So wee na-agwazi gị na onye a ịmụ na thousands of years ahụ ọ nọ na-enwere for your mother side and for your father side. Ị na-achọ ịgwa m na onwere onye biri ezigbo ndụ for your mother side and your father side. Why can't you call upon them to help you? Demonize ya ha sị oge akpọrọ ha. Mana ndị nke ya akpọ ụbọchị nke ha akpa aha ndị niile ha si nọ ndị nsọ kpọọ ha ndị Afrịka. Otu nwanne ụlọ nwoke ha chọrọ ime sendị ya na mee na-ese ndị asị n'ọfara tans. Ọkwa aka akwụnwara na blessed ndị eriri eri. Emechaa nke ahụ wee sị gị November 2 ha eme mmemme akpọrọ All Souls na onye ọbụla nwụrụ anwụ. Ha gwakwa gị na mgbe ahụ ha ga-eje na berial eje ekpe ekpere burial ground eje ekpe ekpere. Ha gwakwa gị na mgbe ahụ na mkpụrụ obi niile nwụrụ anwụ nwere ike ịghọtara ndị nọ n'ụwa ayịyọ according to Catholic faith. Ihe ọ pụtara na the dead can intercede for the living. Now ebe ọ bụ na ha kwenyere na nkụzi ha kwuru na ndị nwụrụ anwụ ya ghọtara ya anyị nọ n'ụwa ayịyọ, kedụzi ka esi wee sị gị gaa yọ na akpọ na nna ha ka ha ghọtara ha ayịyọ? Ikwelu onye Igbo eriri eri. No wonder you are suffering. Nke awa ga erie gwa gị etu Ikwelu ga-akpọrọ ha. I remember mgbe m nọ n'ụka ọbịa, o nwere otu a na-akpọ Purgatorial Society the Catholic faith. Ndị a ha kwenyere na ndị nọ na purgatory da-ayọtara ya ayịyọ. They can intercede for you gụwa nọ na earth ka ị nweta favor. Ịghọtara ya? Kedụzi ka esi agwa na ya forefathers they cannot even intercede for you? Ikwelu ndị Igbo eriri anyị eri. Kedu ka esi kere onye mere anyị ha ewee so na akụtụ ya forefathers ikweta gị kparịa ndị okenye ikweta? Dosis ụfọdụ na-aga na ngwuru were ihe ọkpụtọrọ ọkpụ the artifacts nọ na family ha desuo ọkụ. Ụfọdụ were ụfọdụ na ngwuru ha mebie. Ụfọdụ eje ebe nwere ọdụ ọmụ mebie ya. Ịgbọrọ ofeke
ọ bịa na-efekasị oyi na compound be nna gị, ị na-demonize your forefathers. That's why you are cursed. Ịgbọrọ na that demonizing your forefathers can bring curse upon your life. Ịmarọ families ndị na-aje kpọta ofeke ọnụdị na a na-arụ ọrụ ezinụlọ bịa mebie ihe dị na ọpụtara ọkpụ dị na ngwu, kpọọ ndị okenye kpọtụọ ha their ancestors na ha bụ demon. How far? Unu elu ọkwụrụchara na bụọnụ. Ụfọdụ ndị lụchara ụdị ọrụ dị etu a nọ n'ọkpọkọ ya na-ata ọfịa ruo taa. Onye Igbo na-ataba na tiata back to your root. Ike dị n'ọdịnala, ọdịnala bụ ụzọ ndụ. Agwara m gị bịa mezie ihe dị n'ụzọ gị. Ọtụtụ ihe ya pụta n'afọ awụ ihe ị ga-edozi once and for all. Ọ bụrụ family emebiri ọkwari ọmụmụ ọdụ ọmụmụ, idozie ya once ka ị ga-eme. Ọ bụrụ na onye ndị mmiri na-enye nsogbu once ka ị ga-eme, olesi nọ na-arụrị ọfụma na ofe galụrụ ya alụtarị ọfụma. Ihe niile ndị a nsọ ihe rikwa ya arụ na ị ga na-eme kwa mgbe bụ ya aga ijara njere ka ị ga na-echukwa bụ chi gị. Mana ndị ọzọ niile once and for all na-arụ ọya ọfụma. Onye Igbo chiriata na-azụ to ya root so that ka ya ancestors wee back ya gị up n'oge enweriri ọnụ ga na-ekwuru gị na mmụọ ka ị wee ghara ịda asọ isi. Na tamanụ na ọdịnala bụ ụzọ ndụ na-asị ndị ụka sịrị anya karịa. Ka m kwuo nke a before mmechie, achọrọ m ka bido atọ nnukwu ogologo. Ọkwa akọ na allegorical story a kọrọ na Bible wee so nnọọ Adam na Eve nne na nna ụwa niile, ọkwa eziokwu. Wee jụọ ajụjụ m jụrụ wee ruo taa nwebere onye zara m ya. Ebe ọ bụ na ụsị na Adam na Eve wụ biological parents of all mankind. Kedu ihe kpatazie na the blood composition of the Asians and the Europeans and Africans are different. The genes are different. But it's claimed that we are all from one parents. Onye Igbo chewe uche. Analyze those the adulterers, you will see plenty of lies. And do you know why? Once there is lies, there will be another plenty lies, more lies to cover the first lies. Ịghọtara ya? Onye Igbo na-atanụ ọdịnala bụ ụzọ ndụ. The only solution ga-eme ka ị nwee aṅụrị n'Africa na ala Igbo bụ ma ichietakwa n'okpukpere ndị nna nna anyị ha. No Africa, no white man will give you solution to your problem except you decide and solve it our own way. No white man will tell you that his own method of worshiping his chi as a Gentile ga-walk the same way to you an African. Since I started worshiping Chukwu Okike Abịama using the method of my ancestors, the success is so great. And it will happen to you. Go onye ọma na-ege m ntị. Ọ ga-ebe m etu a. Inwe ajụjụ na ihe a nkọwara taa na ihe ndị nkọwaburu gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send the message, aga m enyere gị aka. My mission is to help people live better life. Send the message na 0805 78 37 672. Ezana Ugochi Tubelu bụ afa m. Daalụnụ. Ka Chita amara unu mma ma nwoke